ọkwa ekene ekene onye ekele maara ike ekene agwụ ụkwụ agwụgonu kedu ihe bọzila aka ga-ekpe ewelebe ekenekwa bụ udo obodo anyị ekene ibe niile n'ibe kene onye anyị nọ n'obi ekene udo kene ngene kene ibe na-emela anyị iwe kene ibe anyị na-emela iwe ndụ mmiri ndụ azụ anyị ga-adị ka echi chiara agwụ agwụ ọdụrọ ndị anyị agbakọkọ ọ dịka na o nwere ibe a na-eme adịka na o nwere isi mana o nwechakwa isi ọ na-aba adịka ọ na-aba agwụnakwa ọ dị ka anyị ji n'aka wee na-ekene ndị mmụọ na-ekene ndị mmadụ maka mmụọ si ekwu ka mmadụ si ekwu anyị ekene ibe niile nọ ebe kenechee mmụọ niile na-edu onye ọbụla awele onye agbanarịrị ya onye ọbụla cheta nke ya ka anyị na-achụ na ugbo n'aka nri anyị ga-ebute na mma anyị gbuo n'aka ekpe anyị ga-ebute na mma ndụ mmiri ndụ azụ mmiri atara ma azụ anwụ na ọ ya abalị onye ọbụla anyị na-agọta ndụ ọjị ibe ibe Igbo ji dị ebube berele awawara arụ ọjị ma na a ga-ajụ ọdịkọkọ ndị Igbo nọ ibe ma na erobe ire agụ ire mbe ma na onye na-ero dịka ọ bịara abịa ọ bụ Igbo ji ayọta mmụọ ibe ara ekpuchikwa na ya were ekpe a na-eghebe anya oye wụsa akpana wee na-abịa ekene ndị ichie kene ndị bụ anyị ụzọ wee jebe kene ndị kwụ anyị n'azụ kene ndị kwụ anyị n'iru ọ mmadụ ka eji aka udo bụ ga-adị mmụọ dị ọkụ ya jụọ oyi mmụọ na-ebute akụ mmụọ na-ebute ego mmụọ ndị nna anyị mmụọ dị ike ego oyibo ego Igbo agali ogwu ego ya bịakwanụ mgbe ọ bụ nso gbakwanụ mgbe ọ gbanarịla anyị achụbazi anya kwara m ego oyibo bịa n'ọdụ mkpa ego so n'ibe eji eme nwaanyị obi aṅụrị sokwa n'ibe eji eme nwoke obi aṅụrị ọ dụrụ ọnya bụ na ntakasị eze akali ya ebe ọbụla anyị nọ n'akụkụ ụwa niile wee na-agba mbọ ndị nọ na mba ofesi ndị nọ n'ụlọ ndị nọ n'ụlọ na ndị nọ n'ezi nọ n'ezinụlọ nọ n'ụlọ anyị ga-achụta iwe anyị ga-eli iwe ga-eli anyị ga-awụ ọbịa ebe ọbụla bụ onye Igbo nọ na-emere onwe ya ọma kwụwa aka ọtọ na-achụ ego ka o si ya achụta ya ọ ya abalị na-elekwa anya na ndị ogbulu na ndị na-emebili anyị abakalizi na mba niile ebe ọbụla ejere ọ na-abịa ọba anyị agara adụ na ya mgbe a na-akpọ ndị ọjọọ ọbala ezi nwewe ọbala akpaghara afọ anyị ezi ọ ga-abalị anyị ike nga na-echekwa onye ọbụla chekwaba ike oge onye ọbụla dịkwa ike na onye ike nga adịrị ike ala omelie ọ ga-abalị anyị na-eke bala anyị n'oye bala anyị n'afọ bala anyị na nkwọ bala anyị ebe anyị si bịa ụwa bala anyị n'ikwu nne bala anyị n'ikwu nna bala anyị n'ikwu nne nne anyị ga-awa ọgịlịga enwere ibe a na-akpọ ịwa ọgịlịga n'ọjị ka anyị na-aga anyị na-awata ọgịlịga n'ọjị na-achị na anyị ga-awa ọgịlịga ga-ada ọgịlịga elu ụlọ ọgịlịga eji gaa jụ ese si ọdụ onye ma mmọnwụ onye ma alụsị ịga nke m dị iche bụ aja aba anyị ga-akacha ibe anyị agba anyị agara aka anyị eweleghị maba atụ ọ bụrụ aja iwe ọ mmadụ ka eji awa atụ ọ mmadụ na-ebute ike n'obodo nakwa ma elele na nna mmadụ ọ ya abalị anyị ga-abụcha odogwu na-adị na nwoke na-adị na nwaanyị odogwu na-adị na nwoke dị na nwaanyị bụrụ ọsọ nwoke na-akpata ego nwaanyị na-akpatakwa onye anyị nọ n'obu ewu ọgọchukwu mmụọ ya awaleghị ezi ọ ya bakwa ihe akpatakwu nwoke na-akpata nwaanyị a na-akpata na ọdụrọ ndị udo bụ ga-adụ onye mmụọ na-achụnya chụdebe onye ji ụgwọ mmụọ kwụọla ya ibe niile ka anyị nara ayọ na ọjọọ enwe anyị na-agọ ọnwa anaba elughere akarịa anya ka ụka mana ọ gara abụ nke anyị ga-agba isi awọ ka nka ndị lugolo enu di ya anụ di ndị olugolo enu nwaanyị ọ ga-anụ nwaanyị ndị ga-anụ nke abụọ ndị ga-anụ nke ịtọ iwe ọma mewe si lebe abịa ndị na-ele moto aga na-ego moto aga na-agba na aga na-alụ ụlọ onye si na ọ gara anọ ndụ be anyị ka anyị mere ibe odogwu a ga-awa anyị a ga-adọgbu ya na ọ ga-eji ya na wee zelu mmiri anyị ga-emechi ele onye bụ ibe ibe ọwụ odogwu anyị ga-emechi ebacha odogwu eji ama atụ na ego dum n'anya akabara m prịntị bịa mana anyị ga-abacha odogwu n'ọjị ka anyị na-ayọ ndị ana ndị enu ndị ikuku ndị mmiri akata isi ebuo dede eme na nke ọlọbịa mmụọ na-emela anyị iwe butela anyị ego agali ogwu nke jụrụ oyi achakwa nke anyị ga-eliche gbawa ọsọ ndụ a
ndụ a na ndụ a biko ego jụọ oyi ka anyị na-ayọ gị ego kwụ ọtọ ego chukwu anyị ayọcha anya yọọ n'isi ndị na-ayọ nwa onye ọbụla na ibe na-achọ nwa onye ọbụla onye ọbụla na-akpọ onye ọbụla na ọjọọ ka anyị na-agọgbu ya na-asị na ọ ga-abalị onye ọbụla iwe onye na-ayọ chi ọ ga-emelie ma chi anyị du n'izu na onye chi adọrọ n'izu ala omelie ibe niile ma ndụ anyị chetere ka anyị chetere na ka okwu ụra a na-agwụrụ agwụ ka okwu ụra a na-agwụrụ agwụ nke anyị chetara ma anyị echetara anyị ayọ n'elu yọọ na ya na-aba ndị elu yọọ na-aba ndị ana yọọ na-aba ndị mmiri ibe niile anyị yọrọ ibe niile anyị gọrọ n'ọjị mebudala anyị ya n'aba chukwu na ndị ana na ndị egedege ise ọmụ nwakonobu daalụkwanụ So, ka m gbawazie n'ụdọji. Kuku mme. Why you stressing me? Gịnị dị? Ọjị anyị gbalị nọ. Abịa naanị ụbọchị naanị Igbo jide ebube anyị adịnụ Ise. tụfukwela ọjị were wee n'ọnụ It's a black. Okay, before when we not. ịhụrụ ka o si buliela aka ka okpo biskiti ya wo karịa aka gwụrụ It's a black, you know, give me here, Ezeku. Hey.